Igbo be anyị ekene m unu ga-afụ nwaada anyị ọ na-achọ onye nya na ya ga-ebi bụrụ di na nwunye. Ọ bụ matchmaker ka anyị na-eme. Unu ga-afụ foto ya, unu ga-afụkwa nọmba ya. So ọ masị unu kpọọ ya n'ezinie na eni nọmba ya na afịa na maka onwe ya. O dechee maka onwe ya ifuru ya nya ihe ị ga-eme bụ screenshot onye ịgụ onye ọfụma ọ masị gị ịkpọ ọnya ifuru nọmba ya ịkpọzie anya unu kwuo ebe unu ga-afụ ị ya afụkwa foto ya agafete nya bụ ịṅụ na ngwọ na nkwụ na-abịa ịfụ mmadụ ifu ogologo ime ị ya asị Chineke o mee pasha inenekete nwa ị ga-asị Chineke o mee pasha unu nwee ndidi ọ ya agafete kịta. Ihe a bụ matchmaker ka anyị na-eme maka Chukwu sisi jee n'ụwa nụọ di na nwunye na nọmba ya kọpịrị ya kịta maka ụfọdụ ga na-asị kedu nọmba ya ifugo ọ kọwago maka onwe. So ọ bụrụ na screenshot ya nya ọ pụta ipozu ọnya screenshot ọnya nya screenshot zi anyị ịgụ onye ọfụma foto ya ga-abịakwa kịta. Nọmba ya na-agafekwe na screen ịghọtago. Nọmba ya na-agafe ịkọpịrị ya kpọọ nwanne gị nwoke ịghọtago. Kpọọ ndị ọ ga-amachi o nwekwara ezigbote aka ọlụ so ndị be anyị na-eni ifu nwaanyị ifu ogologo ime nwata makata mma ijuo Chukwu ma o nwee pasha ihe ajụ Chineke nna Chineke imezi pasha ọkwa ifuru ya ị ga-alaiki ya. Ihe na-adụzi na-asị kedie ọ dị mma ka o si wepụta foto ya bụ ị nwere ike ime ifele maka ịchọ gị nke gị o nwere onye ga-achọlụ gị. Nwata chọba nke ya ọ bụla ajọ nwa. Chukwu sisi gaa n'ụwa nụọ di na nwunye o kwulie na Genesis 2:24 Matthew 19:5 o kwulie si na nwoke ga-arapụ ndị befa bịa jidesie nwunye eke ya na ya abụla ofu n'ezinie n'uju ebe a ụnafụgo. Ya bụ ọdụ bold ọdụ beautiful and o nwekwara aka ọrụ. Ihe ị ga-emezi bụ ije kpọọ ọnya isi ahụ nwanne m asa afụkwanụ gị na Igbo anyị abịa Igbo class world biko kedu ka anyị si ga-afụ ijuzi anya ka unu si ga-afụ ịkpọ ọnya unu jee itinye na neutral ground ịghọtago. Ọ bụ nwoke ọ bụ nwaanyị unu eje n'ebe onwe unu ịghọtago. Ije n'ebe onwe unu ozugbo unu ga-eme iti na neutral ground unu kpaa alụ ọ dabala unu ifụkwana ya ọfụ gị ọ like ya gị ịma onwe ndị na-amakwa mma n'ife nya ifuzi anya n'ife ọmanarị nwa onye ga-aga ifuzi anya n'ife ọjọnarị. So ifu mmadụ ịlaikiri ya ị nidiri ịgazi ngana ọ bụrụ iwu bụ na ịkpọọ mmadụ na ọ ga-eklik so ọ ilaiki onye ahụ ọ laiki ya gị unu kpabaziala asị awanye tọba ụtọ abachanyebe di unu afụgie. So awanye tọba ụtọ unu bachanye di and ụla tọba ụtọ ekwobi unu aghọtago. And iwu anyị bụ unu na-akwakọ ịnụ di na nwunye onye ayọ n'ibi ego onye yọọ ibi ego ịmalụ na ọ bụ onye weli nke aliem ego nya bụ ndị wuruwuru ịghọtago. Onye yọrọ ego ịma na ọ bụ ndị weli nke aliem ego ndị fọ mana asị akwa m unu enyene mmadụ ego ọ bụ ọmasị gị inye mmadụ ego o si gị n'obi pụta inye mmadụ ego mana ị kwesịrị ije na-ayọ ego na-eme ka onye agụ. Ihe anyị ji ekwuli ebu maka ihe a bụ online ọ bụ online tin maka ndị wayo erike n'online ịghọtago. Ụfọdụ ụmụ nwoke na-ayọkwa ụmụ nwaanyị ego fa na-atageti ụfọdụ ndị fọ na-atageti ndị working class ladies fapụta fa si na fa ga-anụfa nka ụfọdụ ayọba ego ọ kapụghị ego ọ gaa iruo na nkwa ụmụ nwaanyị sikwem. So onye ka eji wee si onye nye n'ibi ego before i trust mmadụ ịchọzi inye ego maọbụ na ịchọzi n'obi ọma gị inye ego inyezi ego mana isi na onye ahụ bịa nnọọ kapụghị ego gba ọsọ unu afụgie na-enye na maka onwe ya afịa bụ Ezinne from Imo steeti ọ gụrụ ekọnọmi ọdụ 39 ịfụgo onye ọ na-achọ from 29 ọ dị 29 kwa ọ na-achọ onye dịkwa 29 to 45 iflia ọ chọrọ onye bụ ezigbo mmadụ okwu a bụ ifugie na nwaada anyị bụ ezigbo mmadụ. So ihe ị ga-emezi bụ unu ji ejuo ese onwe unu jụcha ese onwe unu ọdụ unu mma unu gaa n'iru iluo inwe ike gagharịchaa n'ogbe fa jụọ onye dị one a onye dị ole ọ ihe ọgwụ a ma ọ bụ eziokwu ijụkwanụ ka omume fa dị ijuo kedụ ka fa si akpa agwa ifugie. So ụfọdụ kwa ị ga-ebukwa n'uche na ndị enemi ga-anọ na-agwa gị ụfọdụ ga-achọ ịgba mgbụgba ịghọtago mana ịjụ ese mmadụ na-abụ ịtọ ihe ya gwa gị so ihe ị ga-emekwa ọzọ bụ
ụfọdụ ịlaikikwa onye ahụ ị gaa n'iru isi a na-ekwu ihe ị nụrụ nka ụfọdụ unu gbalụsi unu ritie compromise unu afụghị so bọọlụ dịzikwa na kọtụ unu nye anyị akara ịfụnanya ma kesaa unu ihe ọzọ unu ga-emekwe bụ unu wishbielọkụ ihe unu ọzọ unu ga-emekwe bụ unu kesee unu kpọọ ndị ụmụ nwoke nya nwanne unu si ya na o nwekwara onye unu fụ na ọ ya amatị ya na ọ ga-efiti unu kpọọ ụmụ nwoke ndị frens unu biko kpọọnụ ndị ụmụ nwoke ibu unu ka fabia fulu and unu ga-emebe ọsọ unu ma na kọmpetishọn onye ọ mara mma nwaanyị wee kwupụta wee kwụla ebe a anyị akwara pịa ọya na-efochi a si eme ngwa ngwa emeghara ọdachi so unu mebe ngwa ngwa ọ ya adịkwa anyị mma ma unu mee ngwa ngwa anyị nweta testimoni so ihe ọzọ ị ga-emekwa bụ ị na-anya n'elu peji anyị ọ bụrụ na ị nara efolo anyị ifolo anyị nya mgbe ọzọ anyị mebe ihe ka ị malụ ị ga-agwakwu ya ezigbote okwu ịghọtago meeli na ezigbo kọmentị sikwa na ya good fine beautiful si na ya cool si na ya nice si na fantastic or amazing daalụ ka emesịa ka ọ dị na mgbe ọzọ ndewonu.